Ndị be anyị ekenekwa m n'ụwa na-asụ ụnụ nke onye chiri nyasịrị nwanne mmadụ oyi ọbụla ifụlụ a na-eme eme maọbụ relationship ifụlụ a na-eme eme nwanne maọbụ eni marriage ọbụla ifụlụ nwanne ya bụ ife nwere koodu, o nwere koodu na-aga idi ya. For example nwanne, enwere oyi na-abụ ya bụ ifụ tata nwanne, ọ bụrụ na ife jikọrọ ha abụrụ biznes ha meburu mgbe gboo. Enwere oyi na-abụ ya bụ ifụ tata nwanne, ọ bụrụ otu esi wee meso mmadụ ezi omume somewhere. From that day fanaba abụrụ oyi. Enwerekwanụ relationship ya bụ ifụ nwanne, agwaghị gị ife a na-eme wo keep that relationship gụnwa na onwe gị nwere ike ma mmewuye that marriage ahụ ị na-eṅomi, that relationship ahụ ị na-eṅomi, agwa gị koodu na-arụ ọrụ na ya, enwere ike ma ga-emegbu n'ife dị na ya. Enwere ọtụtụ ndị nọ na relationship tata dị ife a, enwere ike ọ bụrụ otu nke nwoke si eme maọbụ otu nke nwaanyị si eme, enwere ike ọ bụrụ otu amamife si wee dị, enwere ike ọ bụrụ otu onye si ekwu okwu, enwekwa nsọ relationship gado on tata dị ife a bụ nọọ ntu ha si agha onwe ha aka n'ike, bụ nọọ ntu ha si esusu onwe fa ọnụ, bụ nọọ ntu fa si eme mmekọrịta nwoke na nwaanyị nwanne. N'ọnya merụ nya bụ relationship ji wuo ka kwụrịta ji ego tata dị ife a nwanne mmadụ. Enwere ike agwa gị ife dị na that relationship ma ga-emewune ntu ka ọ dị na that marriage. Enwere ike agwa gị ife a na-agabiga na that marriage, ife mere iji fụja ahụ marriage ọ dịghị ụtọ n'anya, ọ dịghị ọgọ n'anya, ọ na-agụghị agụ ka ọnya bụrụ nọngụnwa, ọ dịghị ka ọnya bụrụ nọngụnwa ka ọ ga-asị nya bụrụ nọngụnwa na anụ onye dị ntu a nwanne. Agwa gị dị koodu na-aga idi ya, agwa gị koodu jidere that marriage, agwa gị koodu jidere that relationship. Enwere ike ma ga-emegwunye. Enwere ọtụtụ ụmụ nwaanyị na-esekpu ana n'iru difa, enwere ike agwa gị ma ga-emegwunye. Enwere ọtụtụ ụmụ nwoke na-asụrụ ife akwa mbụ ha nwawa ife na-esi nri na ya bụ ezinụlọ, enwere ike agwa gị ya ma ga-emegwune. Mana ịpụta n'ilo ịfụfafa na-amụtarị, ịpụta ịfụ ka ha si emekọrịta di na nwunye nwanne, ọ na-agụghị agụụ ka ọ dị ntu afọ nwanne, ka ọ dịkwa na relationship a na-eme eme nwanne. Agwa gị koodu na-aga idi ya, enwere ike ma ga-emewuni ya, enwere ike ma ga-emewuni ya. Ife rụrụ ọrụ na ndata ezinụlọ ahụ ịfụrụ, ezinụlọ ahụ ọ na-adịghị ka ọnya bụrụ gị nwanne, that family ahụ ọ na-adịghị ka ọnya bụrụ ebe afọ ka a na-anụ gị nwanne. Enwere koodu na-aga idi ya, enwere ike agwa gị dị koodu nwanne, ima mmegbu ife dị na ya, ụkwụ abaa gị ọsọ. Enwere sọ relationship nri ya wee pụtata ọ na-agụghị agụụ, ị na-asị ịfụkwara ife onye a mere ọyị ya, ịfụkwara ife onye a mere enyi ya nwaanyị, ma ọ ịfụkwara ife onye a mere enyi ya nwoke. Agwa gị koodu kipụrụ that relationship, agwa gị koodu na-arụ ọrụ na that relationship mmere o ji atọ ụtọ, mmere iji afọdụ osisi ahụ na-agụghị agụụ nwanne. Agwa gị dị koodu na-arụ ọrụ ebe afọ. Enwere ike ma ga-emewune oke na ọrụ ka ọ bụ ịchọpụta ya bụ koodu nke na-arụ ọrụ na nke gị, ma jidesie ya ike. And mgbe ọbụla ịfụrụ ịhapụrụ ife ahụ mere that marriage ma that relationship ma that friendship ji atọ ụtọ nwanne, ị na-ene na ọgha so ozugbo, mgbe afọ the story that touches the heart abata n'ibie nwanne. Ka ọ dị na nwoke ka ọ dị na nwaanyị, ọsọ anya bụrụ nwoke na nwoke nwanne, otu a ka ọ dịkwa. Enwere nwoke na nwoke nwanne, ha na-emekọ ife tata, ọ bụrụ bezon ịdị biznes fa meburu mgbe gara aga, ọ bụrụ bezon otu fa si wee kegbu ego mgbe gara aga, ọ bụrụ bezon otu fa si enyere onwe fa aka, ọ bụrụ bezon nwanne otu fa si wee tụkọ maọbụ ebe fa na ụwa mara onwe fa, maọbụ ife ha mekọburu mgbe gara aga nwanne. Ọ bụrụ nye ya ejideda friendship a ma jidesie ya ike. Enwekwara ọtụtụ ndị na-eme friendship toru n'ime ogbe, o nwere ọtụtụ ndị nọ n'ime ogbe na-eme friendship nwanne. Friendship nke ime ogbe ahụ nwanne, ịfụ ya ntu a ị ga na-ajụ kedu ife jikọrọ ya. Enwekwara ike ọ bụrụ ọdịnarị siga ahụ, enwekwara ike ọ bụrụ ọdịnarị otu bọtụrụ nkwụ, enwekwara ike ọ bụrụ ọdịnarị oyi na oyi, enwere ike ọ bụrụ ọgụ a nụburu mgbe gara aga nwanne. Jikọrọ that friendship ahụ ịfụrụ that friendship ahụ ị na-eme nwanne. Chọpụta koodu jidere ihe, chọpụta dị koodu jidere ya friendship ahụ, chọpụta koodu jikọ nya relationship that marriage ahụ ị nọ into it nwanne. Chọpụta dị koodu jidesie ya ike. Ka ọ dị na relationship ka ọ dị na marriage nwanne. Enwere ndị bụ na nwanne mgbe ọbụla ha fụrụ onwe fa nwanne, na a ga-apịarịrị ọkụ nwanne, a ga-esoriri ife nsonye mgbe ọbụla ha fụrụ onwe fa. Enwere ike gụwa na onwe gị nọ n'akụkụ na-eṅomi ya relationship ma that marriage nwanne. Enwere ike agwa gị aka ntị na enwere ike agwa gị mee ide ife bụ na-eme esteti nwanne. Enwere ike ma ga-emewune
any relationship ọbụla nwere koodu, any marriage ọbụla nwere koodu, any friendship ọbụla nwere koodu nwanne. Nke ọbụla ị nọ na ya na nke ikpeazụ a nwanne, kaba arụ chọpụta ya, kaba arụ jidesie ya ike. Mgbe ọbụla i siri from that code ahụ jidesiri that marriage, jidesiri that relationship, jide nya friendship nwanne, mgbe ọbụla i si na that code pụọ nwanne, ị na-enye ife dị n'ụlọ ebido na-apụ n'ama. Ọnya bụ na oyi na oyi esebe, ọnya bụ na ezinụlọ adaba efukwa m, ọnya bụ na relationship dụba for so long nwanne, anakọtazie akọba akụkọ Mama Ngozi na ndị ya dị, maka na that code ahụ na-aga edi ya nwanne, na that code ahụ na-eme isigo the password ada na ada ọrụ na ya, maka na mgbe ọbụla ibido daba ada ọrụ na ya nwanne, ọnya bụ na oyi esebego. Mkpesa a na-ekpesa na relationship, mkpesa a na-ekpesa na marriage nwanne, some of them nwanne, a na-eri iki the secret, a na-eri iki the code na-guide that marriage na code na-guide that relationship. Emezie nke nwoke site from ndị agbabazie n'ilo otu onye ahụ ekpesarụ, maọbụ nke nwaanyị esi from ndị agbaba n'ilo otu onye ahụ ekpesarụ. Maka gịnị? Erikigo the secret, erikigo the code, erikigo the code number. Onye ahụ ekpesazi iluzie, ọ na-emekizi use of that code. Mgbe afọ ibebezie, mgbe afọ ọghọzie the story that touches the heart nwanne. Erik na the code nwanne, jidesie nya bụ code ike, maka mgbe ọbụla ị gwara ya oyi gị, mgbe ọbụla ị gwara ya that your bestie nwanne, sometimes ọ na-adịba aghọba akụkọ Mama Ngozi na ndị ya dị, sometimes ọ na-adịba aghọba the story that touches the heart. Nwanne mmadụ ya gazielu nwoke, gazielu nwaanyị. Ise tụsara m ozi a nwanne, subscribe ọ. Daalụ na ụmụnne m.